Ụwa makwara gị mma o! Na mbọ anyị na-agba ịhụ na akwalitere asụsụ na omenala Igbo, anyị gara n'okporo ámá dị iche iche ịnụ n'ọnụ ndị ntorobịa ka anyị mara ụfọdụ n'ime ha maọbụ ọtụtụ ndị n'ime ha mara ka esi agụ abịịdị Igbo. Nụrụ ihe ha niile nwere ikwu ka ọ dị ugbu a. Udo dịrị gị. Agwata ya aha gị. Okay, aha m bụ Nwada Uchechi Kolonel. Otu isi si n'aha gị bụ Nwada, ọ pụtara na ị bụ onye Igbo, ọ pụtara na ị bụ nwafọ Igbo. Biko gotara ya abịịdị Igbo. Abịịdị Igbo. Ee, abịịdị Igbo nke ị mara nke ọma. Jesus. Abichidi. Efe. Why am I getting Afro. I don't know if you listen to what I'm doing, but wait now. Isaac Success, Eze akọla m ka m were n'ihi na ịbụ nwafọ Igbo. Eze akọla m ka m were. Ka gosiri na ịbụ nwafọ Igbo. Biko eze akọla m. Dịka nwafọ Igbo ịbụ, gosiri na ya abịịdị Igbo. A, B, C, D, F, G, W. Efere. Okay, like my name. Actually, you nwere fake name na real name. Mba, ọwụ anya ọwụ Chima. Chima gịnị? Ị ma ha ka isi asa asụsụ Igbo? Yeah, obere. Okay, obere ngwa nsogbu adị. Chima gịnị? A, B, C, D. Ya gaziere gị nwaanyị ọma. Kwatụ na ya aha gị. Goodness Makochukwu. Ọ dị mma, Makochukwu gosiri na ị bụ nwafọ Igbo. Akwa nne gị na nna gị bụ ndị Igbo. Akwa ị na-asụ asụsụ Igbo nke ọma. Anyị chọrọ ka ị gosiri anyị abịịdị n'olu Igbo. Ọ na-anwale ike. Ị na-agwakọta ya agwakọta. Ị nwere ike ibido n'isi. Ị na-agbalị o, bido n'isi. Ngwa hapụ ya gazie.